enwere ihe na-eme now. Enwere something na-eme kịta na-edogu m ya. Kee ka mmadụ ga-eji ị ga-afụ nwata nwaanyị do single. Isi nne, how are you? Ọ sị gị send me data. Isi ya nne ka ị mere. Ọ sị gị ọ bụ ya send aza ya, ọ bụ ya send account number. Ọ bụ onye ka na-asị nne how are you ka gị na ya na mbọ kpaba. O bido ozugbo aka n'enu bill bago. Ihe a juru m ọnụ, ama m ihe m ga-ekwu. Biko, ọ bụrụ na ị notice go dịka ihe a na-agwa gị naanị. Biko, drop godo na comment ebe a naanị ka m hụ ya. Ịghọtago? Unu ewekwe n'iwe. This thing na-pain m too much. Ọ bụrụ na ni notice go this kind thing, ị bụ nwoke ma nwaanyị na-notice this kind thing. Just drop comment ka m fụ ya n'anya. Because this thing now dị too much. Because o nwere ka obodo si wee dị ka ọ bụrụ akpa m.